Kamgbe mmalite oge, obi na-agụsi mmadụ ike ịmata onye ọ ga-efe ofufe. Mgbe ụfọdụ ọ na-achọsi ike ihe na-anọ n'ime ya bụ nke ọ ga-efe ofufe. Ọ dị mgbe ọ na-eje egosipụta ofufe ya nye arụsị n'ebe ọchịchịrị dị iche iche. Oge ụfọdụ ọ na-agbakwu ihe eji aka ya wee kpụọ, ma ọ bụ mmadụ ibe ya ka ọ na-eje efe ofufe bụ nke bụ mmadụ ọ na-ahụ anya, ma ọ bụ ihe o ji aka ya wee rụpụta, ọ na-efe ya ofufe iji wee gosi obi ụtọ ya n'ebe ihe dị otu anọ. A na-asị anyị nnọọ na GCK kwa ụbọchị bụ mgbasa ozi ọma ruo ụwa niile anyị na Kumuyi bụ ebe ịdị mma nke Chineke na-ekwesị ntụkwasị obi ya bụ nke a na-ewegha n'ime mkpụrụ obi anyị dịka anyị na-elechi anya n'okwu nke Chineke na ikwu ike ya na krusedi ndị nke gara aga. Onye mgbasa ozi ọma ije ozi a bụ pastọ onye ọzọ atụrụ Kumuyi, bụ onye mgbasa ozi ọma ruru mba niile nke karịrị afọ 50, bụ nke na-emetụkwa ọtụtụ ndụ aka. Na n'ije ozi nke ụbọchị tata, anyị ga-amụta karịa ihe mere Kraịst naanị ya bụ onye nke tozuru oke ịnata ofufe anyị. Ka anyị jụọ ụwa ya ajụjụ a: ọ gịnị bụ ofufe? Onye ka anyị kwesịrị ife ofufe? Ọ bụ ajụjụ dị oke mkpa, bụ nke gbara agba. Ka anyị jụkwa ajụjụ ọzọ: ọ gịnị bụ ofufe? Onye kwanụ ka anyị kwesịrị ife ofufe? Ọ bụ ajụjụ bụ nke dị oke mkpa, bụ nke rijuru afọ nke ukwuu. Na nchepụta niile nke mmadụ nakwa ihe banyere ihe kere ụwa nakwa na ndụ a nakwa n'oge a, ọ dịghị nke ị ga-eji wee tụnyere ihe ndị a niile ma ọ bụrụ karịa mmadụ ịghọta onye ofufe ya kwesịrị ijekwuru nakwa onye kwesịrị ife ofufe. Nye ndị nka na ụzụ na ndị nchọpụta ihe dị iche iche, ha nwere ike a na-achọ kedu onye a ga-efe n'ihe ndị a niile kere eke nakwa na ndụ a nakwa n'oge a, mana a ga-enyewa anyị ụsa karịa okwu nke Chineke nke na-akọwara anyị na naanị Jisọs bụ nchịkọta ihe niile nakwa mgbado okwu ihe niile. Naanị ya bụ onye maara oge. Ọ sị n'ime mbụ Alfa bụ mmalite nakwa Omega bụ njedebe ihe niile. O kwukwara ọzọ na mbụ na mmụọ ya na-agagharị na oke osimiri niile, nke na-egosi anyị na ọ nọgo tupu ụwa abịa, tupu ndụ amalite, tupu oge wee dịkwa. Chineke gwara anyị na naanị ya bụ ụzọ, eziokwu na ndụ. Ọ gịnị ka nke a pụtara? Ọ na-egosi anyị na Chineke naanị ya nọ tupu mmalite ụwa. Ọ nọkwa n'ụbọchị tata, ọ ga-anọkwa ruo mgbe ebighị ebi. Naanị ya tozuru ofufe anyị. Na onweghị okwu ga-eji wee tụnyere ya. Naanị Chineke tozuru ịnabata ofufe anyị. Chineke naanị ya bụ onye na-anọ, ọ na-anọgidekwa, ọ ga-agafekwe oge niile. Jọn 17 amaokwu nke 3 gwara anyị, ọ sị na nke a bụ ndụ ebighị ebi ahụ, ka a wee mara gị, naanị gị bụ ezi Chineke, nakwa Jisọs Kraịst onye zitere maka nzọpụta anyị. Nye Chineke ofufe gị. Ọ nabatara nwoke a wee kpụ isi ala nye ya. Anyị adịghị akpụ isi ala nye onye nkụzi, anyị adịghị akpụ isi ala nye onye ndọrọ ndọrọ ọchịchị, anyị adịghị akpụ isi ala nye onye dibịa bekee, anyị adịghị akpụ isi ala nye mmadụ ekere eke ma ọ bụ onye dịka gị na onye dịka mụ onwe m. O wee kpọọ isi ala nye Jizọs Kraịst. Ọ chọpụtara n'ezie na onye a bụ ọkpara Chineke dị ndụ. Ọ chọpụtara n'ezie na onye a bụ onye Chineke na onwe ya zidatara n'ime ụwa ka o wee nwụọ ọnwụ n'ihi mmehie anyị. O wee kpụ isi ala nye ya na nsọpụrụ na nkwanye ugwu na nnyechasị onwe ka anyị kwesịrị inye Chineke nke eluigwe. O were ya nye ya. O wee sị, wezụgadị okpukperechi, wepụgodi ihe mmadụ pụrụ ime, ike nke onwe m na ọrụ aka m niile, onwe nke m ji. O wee gbuo ikpere n'ala, sọpụrụ ya, kpọọ isi ala nye. Ọ bụ na ị ga-akpụ isi ala nye Chineke taa dịka ya onwe ya mere. Ọ bụ na ị ga-akpụ isi ala n'ime mmụọ na eziokwu. Ọ bụ na ị ga-akpụ isi ala site n'ala ala obi gị. Ọ bụrụ na ị ga-akpụ isi ala nye Chineke, chefuo okpukperechi, chezọọ ụwa, chezọọ aka ọrụ gị, chezọọ ihe m na-arụ n'ụlọ ụka, chezọọ nke a ma ọ bụ nke ọzọ. O wee sị, onye nwe anyị, o nweghị onye ọzọ chọrọ ma ọ bụghị naanị Kraịst. Ka Kraịst bụrụ onye nwe nke ndụ ya, onye nzọpụta ya, onye na-achịkọta ihe niile nke ndụ ya. Ọ sị, onye nwe anyị, onye nwe anyị. Mgbe na-abịakwute onye nwe anyị, i wee nabata ya dịka onye nwe gị,
dịka onye nzọpụta gị, dịka onye na-achịkọta ndụ gị, dịka onye nwe ntanimo niile nke ndụ gị, iwe were ndụ gị nyefechasịa ya mkpụrụ obi gị, mmụọ gị, ndụ gị gara aga, ndụ gị nke ugbu a, ọdịnihu gị, iwere ihe niile nye onye nwe anyị kpamkpam. Iwe sị onye nwe anyị malite ugbu a gaa n'iru, naanị gị onwe gị. Onwe agaghị achịzi m ọzọ, ụwa agaghị achịkwa m ọzọ, nye nchụaja, onye nchụaja maọbụ onye amụma agaghị achịkwa m ọzọ. Ewere m ndụ m niile nyechasịa gị kpamkpam. Naanị Kraịst, naanị Kraịst ka m na-anabata dịka onye nwe m. Ana m eme ya onye nwe m na onye nzọpụta m. Anyanwụ ụtụtụ ga-awa na ndụ gị. Ọ bịara, ị ghaghị ịbịa. Ọ kpọrọ isi ala nye onye nwe anyị, ị ghaghị ịkpụ isi ala nye ya. Ị ghaghị ịkpụ isi ala nye ya kpamkpam. Nyochasịa ya ndụ gị niile, na-eleghị anya n'azụ. Mgbe ahụ o wee kpọọ ya onye nwe anyị. O wee sị, ọ bụrụ na ị chọrọ, ọ bụrụ na ị na-achọ, ọ bụrụ na ọ bụ ihe gị onwe gị na-achọ, ọ bụrụ na ọ bụ ihe dị gị n'obi, ọ sị ihe m chọrọ ugbu a agwụchala, naanị uche nke onye nwe m. Ọ bụrụ na irute n'ọnọdụ dị otu a taa, irute n'ogo dị otu a taa, iwe sị onye nwe anyị, ọ bụghị uche m kama uche gị, ọ bụghị ihe m na-achọ kama ụzọ nke gị onwe gị, ọ bụghị mkpebi nke m kama mkpebi nke gị. Iwe sị onye nwe anyị, ana m abịakwute gị taa. Ọ bụrụ na ị na-achọ dịka gị onwe gị na-achọ, n'ihi na gị onwe gị chọrọ ya, ewere m ndụ m nyechasịa gị, nye gị onwe gị. Ana m eme gị okwusi ọgwụ nke ndụ m, ike kachasị ike niile nke ndụ m. Ọ bụrụ na ị na-achọ ugbu a, ọ bụghị gị onwe gị na okpukperechi m, ọ bụghị gị onwe gị na aka ọrụ m niile, ọ bụghị gị onwe gị na ihe ọbụla m na-akwụ n'ụlọ nzukọ, naanị gị pụrụ ime ka m dị ọcha. Mụnwa amaghị m ihe ndị ọzọ na-achọ kama mụnwa, amaghị m ihe ndị ọzọ na-achọ kama mụnwa. Ọ bụrụ na ị ga-eme m ka m dị ọcha ka m na-achọ, ọ ga-eme ka ị dị ọcha. Anyị anụgo ọtụtụ ihe ebube bara ụba banyere ereghore nke Chineke, nakwa otu ya onwe ya naanị ya bụ onye tozuru ofufe anyị. Ọ dị mfe mmadụ ịbụ onye ịdaba n'ịma n'ọnya nke ichezọ na Chineke kere gị ka ị wee fee ya ofufe. N'ihi nke a, anyị wee na-ehi ụzọ wee pụọ n'ihe ụtọ dị mmadụ ịmata Chineke dịka nna nakwa dịka ezi enyi. Ị matara na William Bokum bụ onye ọbụ abụ dere wee sị, n'ezi enyi mara mma bụ nke anyị were n'ime Jizọs. Mmehie anyị niile nakwa ihe mgbu anyị niile bụ ka ọ na-ebu, na-eko iru dị mmadụ iburu nsogbu ya niile butere ya Chineke na ekpere. Ọ dị ihe abụọ nke m chọrọ ka i wee buru n'ebe nọ. Nke mbụ, ịhụnanya nke Chineke ọ bụghị nke malitere mgbe ị na-asị ee ana m adabata ya, kama ọ na-amalite na Chineke na onwe ya tupu ya onwe ya ekee gị n'afọ nne gị. Mmalite njem gị n'ebe ọ nọ n'ụwa, ọ ga-edugidekwa gị wee ruo n'ebighị ebi. Nke abụọ anyị na-amụta bụ na ikekọta ndụ gị na Chineke dịka ya onwe ya na-ekekwa ndụ ya n'ebe ị nọ bụ nke kacha maa mma na nwekọ mmadụ were ike ịnwapụta n'ime ndụ a. Ya mere biko gaa n'iru na-ege ntị. Ọ ga-emetụ ndụ gị aka, ọ ga-atụgharị ndụ gị aka mma. Ugbu a na amaokwu nke 3, Jizọs Kraịst wee setịpụ aka ya metụ ya aka. Mgbe o metụrụ gị, mgbe o metụrụ mmụọ gị aka, mwogha ga-adị n'ime mmụọ gị. Mgbe o metụrụ mkpụrụ obi gị aka, agbamume ga-abata n'ime gị. Ọbụladị ndị na-asị ana m anwụ amaghị m ma echi ga-abọkwa chi, ana m anwụ taa, ana m anwụ echi. Mgbe o metụrụ mkpụrụ obi gị aka, ọnwụ ga-agbala, ịda mba ga-apụ na ndụ gị, ndụ ga-abata n'ime gị n'aha Jizọs. Mgbe o metụrụ gị aka n'anụ arụ gị, ọ ga-emetụ arụ gị aka. Olee ebe ị nọ? A sị na ọ ga-emetụ arụ gị aka. Ọ bụrụ na ị kwere nke a, sị amen. Mgbe o metụrụ arụ gị aka, Kraịst onye na-agwọ ọrịa anyị, Kraịst dibịa ukwu anyị,
Kraịst ọgwọ mgbe ike gwụrụ dibịa, Kraịst ike nke Chineke n'ime ndụ mmadụ, Kraịst mgbe o metụrụ ndụ gị aka, ndụ gị ga-agbanwe. Otu Kraịst ahụ, otu ọ dị ụnyaahụ ka ọ dị taa ruo mgbe niile ebighị ebi. Ebe ahụ ị nọ ugbu a, ike Chineke na-erute gị aka. Ọ bụ na naanị gị nọ n'ihi na-eso anyị n'ọwa ozi. Ebe ọbụla gị nọ, ị dịghị agbagharị ihu na azụ, ị gaa n'usekwu, ị gaa n'ụsụlọ, ịgbaga ebe a, ịgbaga ebe nke ọzọ. Ọ bụ na ị ga-abịa dịka nwoke a bịakwutere Jizọs Kraịst n'obi gị niile, na mkpụrụ obi gị niile, na mmụọ gị niile, ọ ga-emetụ gị aka n'abalị a. Nsogbu ahụ dị n'ime ndụ gị nke ndị dibịa bekee dere n'akwụkwọ na nke a bụ nke na-arịa gị, n'abalị a ọ ga-agbanwe ya, ọ ga-atụgharị ya. Anya kpuru ìsì ga-ahụ ụzọ, ụkwụ dara ngwọrọ ga-eje ije. Ike si n'eluigwe na-adakwasị gị n'abalị a n'aha Jizọs. N'otu ntabi anya ahụ, n'otu ntabi anya na-egbughị oge ọbụla, n'oge awa ka anyị nọ n'ime ya, na-egbughị oge, ekpenta ya wee laa aka n'anyị, ewee sachaa ya. Anụghị m emen gị. Ọ bụrụ na ozi a metụtara gị, ụwa na-amasịkwa gị were ndụ wee nyefee Kraịst, ana m arịọ gị ka ị soro m wee kpee ekpere a dịka m na-edu gị n'ekpere. Chineke, ama m na ị matara m tupu m onwe m amata onwe m. Ana m arịọ gị biko ka ị gbaghara m, n'ihi na m onwe m bụ onye na-ajụ gị ka ị ghara ịbata n'ime ala obi m. Ọ bụ eziokwu na ọ bụ gị onwe gị bụ onye kpọrọ m. Nna, ana m abịakwute gị wee na-arịọ gị ka ị biko ka ị gbaghara m, ka gị na-nọgidekwa. Ana m anabata gị site n'obi ụtọ nakwa mmụọ nke mgbaghara, bụ mgbaghara nke mmehie nke ị na-enye m site n'ọkpara gị Jizọs, bụ onye nwụrụ ma bilie ka o wee sachaa m ma sụchakwa m ma zọpụta m ka m nwere onwe m, ka m bụrụ onye a ga-ewegha site n'obi ebere gị nakwa ndidi gị nakwa ịhụnanya gị nke na-adịgide. Chineke, amatara m na ị pụrụ idebe ihe ọbụla nke a na-etinye n'aka gị. Ya mere onye nwe m, ana m arịọ ka ị chekwaa m. Ana m ewere ofufe m wee tie gị n'aka, ka m onwe m ruo ebighị ebi na-ekpori ndụ n'iru ọma gị. Ana m ekele gị Nna. Amen. Ezi enyi m, ọ bụrụ na isigo ewe nye Jizọs, ana m ekwe gị n'aka site n'ala obi m niile, mụ na gị na-ekporekwa ndụ. Ị matara Jizọs bụ enyi nke na-anọsi ike karịa nwanne anyị. Ọ na-anụ iti mkpu gị, ọ na-ahụ mkpa gị niile, ọ na-azakwa ekpere gị niile. Onye ọzọ atụrụ Kumuyi ga-agbagota ugbu a iburu mkpa gị niile wee chee ya n'iru Chineke pụrụ ime ihe niile, onye na-azọpụta, na-agwọ ma na-anapụtakwa. Ọ ga-arọpụtakwara gị. Njikọ mmadụ na Chineke, njikọ nke mmadụ na Chineke, ka anyị tie ya njikọ nke mmadụ na Chineke. Site na njikọ nke mmadụ na Chineke, ike nke Chineke na mpụta ihe nke ọrụ ebube ya ga-adakwasị gị, zokwasị gị ka mmiri ozuzo n'aha Jizọs. Ọgwọ nsọ abịawo. Nnapụta na-akụ aka n'ọnụ ụzọ gị, nnwere onwe na-akụ aka n'ọnụ ụzọ gị, ihe ịrịba ama na ọrụ ebube na-akụ aka n'ọnụ ụzọ gị. Cheta o, Kraịst arọpụtawo ihe niile nye mmadụ niile. Ọ dịghị ihe ọ bụla ị ga-eme n'ime ya, naanị were okwukwe bịa, a ga-apụta ihe n'ime ndụ gị n'aha Jizọs. Anyị na-aga ikpe ekpere ugbu a dịka ị na-anụ eme n'ikpeazụ. Nsogbu ọbụla nke ibu bịa n'ebe a n'abalị a, ma akpọrọ ya aha ma akpọghị ya aha, Chineke onye maara ebe ọ na-eme gị ga-ewezuga ha niile. Nsogbu niile ahụ ga-ala ka n'anyị. Gịnị mere ga-ewelite aka gị elu ugbu a, bikwasị aka nke ọzọ n'ebe nsogbu ahụ dị, dịka ị na-ekwenyere Chineke. Ọ bụ na ị kpuru isi, tụkwasị Chineke obi na ị ga-ahụ ụzọ. Ọ bụ na ị dara ngwọrọ, nwee okwukwe na ị ga-eje ije. Ọ bụ na ị nwere ihe ọbụla na-ama gị aka n'iru n'akụkụ ahụ gị ọbụla, kwenyere onye nwaanyị na ọ ga-arụ ọrụ ebube n'ime ndụ gị ugbu a. Ọ bụrụ na anyị nọ n'ebe a n'aha onye ọzọ, dịka onye ọchịagha ahụ bịakwutere Jizọs n'ihi oru ya nke na-ejere ya ozi, ị ga-anata ihe ịrịba ama nye onye ahụ nọ n'ebe dị anya ugbu a. N'otu aka ahụ, welie aka gị elu. Ihe ịrịba ama na-ewere ọnọdụ n'ebe niile na mba niile n'aha Jizọs. Na anyị na-ekele gị n'oge dịka nke a, n'oge a nke anyị nọ n'ime ya. Anyị maara na ịbụ Chineke onye pụrụ ime ihe niile,
onye hụrụ ụmụ ya n'anya, ịhụnanya gị na ebere gị na-aga ihu na azụ erute onye ọbụla aka. Anyị na-arịọ gị Chineke na ugbu a nsogbu niile nke dakwasịrị ụmụ mmadụ wezụga ha niile n'aha Jizọs. Anyị na-arịọ gị onye nwe anyị ka nhụju anya niile, ahụ niile, iwu ọjọọ na ndụ alị niile nke dakwasịrị ụmụ mmadụ wezụga n'aha Jizọs. Anyị na-arịọ gị onye nwe anyị ka ihe ịrịba ama ọbụla, ọrụ ebube ọbụla, nnapụta, ọgwụgwọ nsọ, ihe ọbụla nke onye ọbụla na-arịọ gị n'abalị a mezuo ya nye onye dị otu a. Isi mgbaka ahụ, iweghara ahụ, ha niile laanụ n'aha Jizọs. Ihe zara aza n'ebe ọbụla, n'olu, n'azụ, n'ebe ọbụla ọ zara aza, laa n'aha Jizọs. A na-arịọ gị onye nwanyị n'isi onye ahụ kpụrụ isi, onye nwanyị metụ anya ahụ kpụrụ isi aka ka ọ hụ ụzọ ugbu a. Akpọrọ ya glukoma, akpọrọ ya ọrịa onye ọcha, ka ọ laa n'aha Jizọs. Onye nwanyị ka ndị kpụrụ isi hụ ụzọ ugbu a, ka ndị ntị chiri ka emepe ya ugbu a n'aha Jizọs. Ka ire dara ogbi malite ikwu okwu n'aha Jizọs. Onye nwanyị ọrịa ha sị na ọ bụ ọrịa gburu ozu, akpọrọ ya kansa, ka ọ laa n'aha Jizọs. Onye nwanyị ana m arịọ gị ka ọrịa shuga laa, ka ọrịa ọbara mgbali elu laa, ihe na-agarị mmadụ na-arụ ka ha niile gbafuo n'aha Jizọs. Na-arịọ gị onye nwanyị na nsogbu ha niile, ihe mgbu niile, nrịrịa niile nke ha bụrụ bịa, ka ọ nọ n'okpuru ụkwụ ha. Gwọọ onye ọbụla ugbu a, mmadụ niile n'ebe niile ka ha nwere onwe ha, onye ọbụla nwere onwe iche isi, onye ọbụla narị ihe ịrịba ama gị n'aha Jizọs. Mezuo ya onye nwanyị, ka ọ pụta ihe, ka ọgwụgwọ nsọ ahụ pụta ihe, ka nnapụta ahụ pụta ihe, ka iche isi ahụ pụta ihe, n'ihe ịrịba ama na ọrụ ebube ewere gị ọnọdụ. Ekele dịrị gị onye nwanyị, n'ihi na ama m na-emezuwo ya, emezuwo ya n'aha Jizọs. Amen. Imeela maka isonye n'ihe ọmụmụ GCK kwa ụbọchị. Anyị na-ezite ihe onyonyo ọhụrụ n'ebe a mgbe niile ịgba gị ume n'okwukwe. Ọzọkwa, mgbe ị na-ekesa okwu a ma na-esonyere anyị n'ọwa ozi anyị, ị na-enyere anyị aka ịgbasa ozi ọma na-azọpụta ndụ n'ụwa niile. Biko mee ka anyị mata ihe ije ozi anyị meworo na ndụ gị, ma kwupụta nke a n'ebe e nyere ohere maka ya na mgbada. Biko nwanne m, ka anyị na gị na-akparịta ụka site n'ọwa ozi anyị niile. Anyị na-atụkwa anya na ị ga-esonyere anyị site n'akụkụ niile nke ụwa na ọgbakọ mkpọsa ozi ọma ọzọ nke na-abịa. Ka ọ dịkwanụ mgbe ọzọ.